Ụmụ Igbo ọ na-ama ebe nọ anọ m na Nanka Anambra State na nke sa Ebele Nwosu Pastor Ebele Nwosu na nke ka nọ all this bag of rice niile flaba thousands of bag of rice before na eke ndị mmadụ every December today all of the 7 villages niile na Nanka, let all of them come ofu onye bịa 1 bag of rice with other gift, with oil and the other gift. Obunyego ofu akpa, obunyego mmanụ and the other gift. Ife a ka ọ na-eme every December. And the otu a ka o si eke people free medication every December na Nanka. Doctors abịa, nurses abịa, ifukwa thousands of people from run a hall. Ọ na-eke people free medication. Doctors will be there, nurse will be there. O nwere ndị ọ ga-emela abụ ozugbo wefta result, nyefe ọgwụfa, nyefe treatment. Ife aka sa Ebele Nwosu na-eme every December na Nanka. Ọ na-enyere ụmụ ogbenye aka in different places. Ka anyị gawazie na ndị ọlụlụ ụnọ. Ndị ọlụlụ ụnọ buru ibu. Ndị ọlụlụ ụnọ na Nanka buru ibu. Ndị o nyere aka buru ibu. Ọ bụrụ sọsọ na Nanka. Ndị o nyere aka buru ibu in different places. Ndị ọlụlụ ụnọ buru ibu. Ndị obido businesses buru ibu. Chukwu ga-agọzi sa Ebele Nwosu. God will bless Pastor Ebele Nwosu. Ife a ka anyị chọrọ n'ala Igbo. Ife a ka anyị chọrọ n'ala Igbo. Ndị ọgaranya niile Chukwu gọziri ha na-enyere ụmụ ogbenye aka. Ihe a ka anyị chọrọ n'ala Igbo. Chukwu ga-agọzi sa Ebele Nwosu. God will bless him. God will bless him for the good work ọ na-eme n'ala Igbo. Chukwu ga-agọzi ya. Nke a bụrụ audio billionaire. Nke a bụ video billionaire. Video billionaire. He dey pray, he dey show. God will bless him. God will bless him. Ọ na-alụsi ọrụ ike. Ọ na-enyere ụmụ ogbenye aka ọfụma. Otu a ka o si wee bịa wele ilo na-alụ ndị obodo ilo. Ịma nke nkwụ na pastor. Some people ga na-asị pastor nọ ego ndị mmadụ nyetara na tata n'ofere ka o jikwa wee na-enye ndị mmadụ aka. My brother, my sister, you don't know onye na-agwa gị maka ya. Ọ bụgo billionaire wee jelụwa pastor. O nwere many churches ya nwa lụọ churches ga-acha ya ndị church. Ọ bụgo billionaire. Ife nkịta ọka ụkwa billionaire bụ trillionaire. So o nwere time na ịbịa ya nwere onwe nwekwu church le ọ nọ nda church le na-akọrọ nwe na-agara church na-abata na-ekpe Chineke n'ime mmụọ na eziokwu. O nwere time for all this thing. O nwere ministry. Onwe church nke aka ya. He's a humble man nọ under church. God will bless him. He's a businessman. God will bless him. Onye amụrụ onye anyị na-ekwu maka ya sa Ebele Nwosu. Ịma ife njikwa ife abụọ anyị nwa bụ ndị Igbo okwu ha na onye abụ pastor, onye ọ na-achakasịwa anya ndị pastor na ego ndị mmadụ ka o jikwa wee na-eme ife. My brother, my sister, ịmara onye na-ekwu maka ya. Before lụọ pastor, ọ na-enyere ụmụ ogbenye aka na-alụrụ ndị mmadụ ụnọ na-enyere people aka. Many people ọ na-enye ha aka. Before lụọ pastor ọ na-alụkwa. Chineke na-agọzikwa ya na business ya. He's a very good man. God will bless him. Good afternoon, man. Good afternoon. Ademma. Ke village si na Nanka? Enugu Nanka. Okay, Enugu Nanka. Okay, kedu na obi dugu n'ihe Ebele Nwosu, Pastor Ebele Nwosu na-eme na Nanka today? Fati obi dị m mma. Asị m na ebere ga-esi n'ike baa n'ike, si na amara baa na amara, si na mbụrụ enu baa na mbụrụ enu. Ya wụ Fati ọ gaghị anwụ, ndị ilo agaghị afọ ya. Amen. Ya wụ okporo ụzọ ga na-eleweli n'isi ọpụpụ na mbata ya. Amen. And ọwụkwụ nwa di ya na be ụla awụ nwa eze anya ọhụla. O ya adịrị ya na mma. Eke n'orie na afọ na nkwọ. Amen. Ama na obido onye ọ na mmata ata no. Yes. So God will bless him. He's a very good man. If you see the good work this man is doing, Obo Ogaranya, he's a pastor. He's helping the poor. Good afternoon, man. Good afternoon. Keki me. Odumma. Ke village si na Nanka? Eti ma abure Nanka. Abo Nanka. Ebele Nwosu kwala yo ko ebe ata to su ke ka ibe ka gbara Christmas. Ka gbara Christmas. So kedu na obido go? Obido ayo ta yin ya kete chana right. Na ma oye obido la ya. Obido ayo to nnugo. The man na agba ni sike. O si e na agba ni sike na Nanka. Ọ na-agba ni. Ọ na-enyere ụmụ ogbenye aka. Okay. Every year ọ na-akpọkụ na imere anyị ọma. Nye anyị onyinye obi ọma. Okay, so every year ọ na-akpa. Every year ọ na-akpọkụ na na-enye anyị na-emere anyị ihe. Na-enye anyị rice, na-akọzi anyị. Na-enye m ego.
Yeah, yeah, God will bless him. God will bless him. Thank you very much. Thank you very much. Good afternoon, man. Good afternoon. How do you village is Nanka? Maybe Nanka. Okay, baby Nanka. Yes. Every year, I do what you say every year. And Ezeudo no where Ezeudo mother, one mother the care. I won't Ezeudo mother in Nanka the care. Here are the na Anambra. And one mother the care. This in Jabba, all the name VM nice. Yamaka, you may go. Yeah, every year. God will bless him. God will bless him. God will bless him. Amen. Yeah, God will bless him. Amen. God will bless him. Thank you very much. Thank you very much. Thank you, man. Okay. So, you know, be the for that is a better was na meta. Ko no be the go. Almost as a one meta. You don't care me go no personal, eh? How can you meta? Wonderful. Wonderful. You come back to personal, you can't meta. Man, can't meta. So, I'm not talking to now. So now we just a piece of Nova. Now, no, mother, I call you very much. But when I meet in our name, no, dear mother, I'm just a piece of she ran under Jesus' name. Amen. Thank you, sir. Thank you, sir. Thank you, sir. Thank you, sir. Thank you. Good afternoon, ma. Good day. Village is near Nanka. Okay, Nanka can see you. Okay, Nanka. Okay, now I'm free from a better was in a melono. You don't know where to go. Now, when you wake up, you are the Tata Macana. I'm not in a Patarego with Ikim and William Mad. Manonian can and no for me make a word when you did you have for no Pacodina, don't mother, or eating watching, meaning the mother. Ana masichineke binigwe gozie n'ụzọ ọbụla o si patanya mee ko binigwe kpochikwa ya mmaji kwuru mmaji ma gozie ezinụlọ ya. Amen. Thank you very much. Maybe the green honey. Ya ka na akọ n'obi wee na-atọchi anyịrị kpọ kịta ka ọ na-eke anya ị na-enwe ọṅụ ka ọṅụ. Okay. Chineke ya edobe ya ndụ long life and prosperity. Amen. Ya, ụmụ Igbo, unu site ihe mgbara ụmụ. Ọ bụrụ ile anya ebe a, ife ahụ, free medication, ebele nwe osu. For free medication, doctors will be there, nurses will be there, people, thousands of people will be there. Now another free medication. Look at it, I'm not going to make it for many years. What against Baka? What be the more Ifa? I'm ready for that. Oh, granata yele. Ka ọchọ ọchọ ọlụ ndụrụ di m.